Palite omenala Igbo na ịkpalitekwa ihe ahụ eji wee mara ndị Igbo o ji wee dị ebube. Chief Kenneth Odumegwu nke Ifite Ọka Community emerubego mmemme egwu Imo Ọka Festival na be ya ma jirikwa ohere ahụ wee merube inye ọtụtụ ndị ntorobịa obodo ahụ nkwado. Kenechukwu Chukwudị bụ onye nta akụkọ anyị gara sonyere ha wee wetara anyị akụkọ a ka o si mee. Nwata nwoke ahụ onye nọ mbụ Norway bụ Chief Odumegwu dịka ndị na-apụta na onyonyo nke Naịjirịa na-enwe mmekọrịta okwu ya na obi mmemme ahụ. Odumegwu mere ka amata na mmemme ahụ bụ iji wee kwado omenala Igbo dịka esite na mbụ. O nyekwara ndị ntorobịa ndụmọdụ ịgba mbọ ma jikọta ọnụ ịkwado omenala ha na-abụrụ iji ha wee nwee nke ọ dọrọ aka na maka ụdị abamagwa ahụ. Ọ gwara ndị ntorobịa ha nwee aka ọrụ nke ga-enyere ha aka ịna-agbazi ndụ ha ma hapụ ihe ọbụla gbasara tisa na bara. Onye bụ onye isi oche nke ngalaba Awka Capital Development Authority bụ Chief Osi Ọnụkụ bụ onye mere mmemme ahụ mere ka amata na omenala bụ ka ndị si ebi ndụ ha n'ụzọ pụrụ iche ma sịkwa na mmemme mmụta bụ omenala ndị Ọka nke na-eweta maka mmekọrịta nne na egwuregwu. Otu onye ọzọ Ọka bụ Chief Obi Ọdịiche Mọdem kwuru na egwu Imo Ọka bụ ihe ejere amụ na-abụrụ ihe aja anụ ọgwụ ma ihe eji megide mmadụ nke ọ gwara n'ihu na-eji Odumegwu ịbụ nnukwu onye na-akwado omenala ọkata omenala ndị Ọka. Okwu nke ha ma Okafọ ya na Maazị Emmanuel Nkwọ bụ ndị gara n'ihu kwuo ka mmemme egwu Imo Ọka si amalite ma kọwaa nnukwu mmeri nke ndị Ọka nakwa ndị Nneka nke gara n'ihu kepụta ma kpebe Odumegwu kpebe n'ụlọ ụka ya ịkwado omenala. Emechara ndụpụta na oge mmemme ahụ bụ n'ụlọ mgbe nnukwu ụgbara ndị Ọka na-akpọ gbara ya nakwa ndị isi n'Ọka na ebe ndị ọzọ pụtara mmemme